Hello? No dey no dey no dey no dey no dey tell me this, no dey tell me this. Wetin be this kind one kwa? Yeah, you call me since morning, say your senior brother wan snap passport when you wan take do something. Make I come out for Michael Njoka Njoka mma. Mpụta nga na-eme njọ njọ ka mma m nọrọ n'ekiti njọ ka mgbe na-eche gị. When you for don carry am come and since dey here dey wait for me. Upon the place where I come from, very far away, distance away. Come quick because you talk too much. Ah, ah, you talk too much. Yeah. Oga, come quick. Oh. You go teach me my work. Chai. But make you do quick. Oh. If I wait for you 3 minutes, I know see I go come out from here. Oh. Plenty people wey dey my neck where they want snap picture. Photo wey I go snap today na aja. Okay. Ah, I go come because of one person. Come, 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 come sit down here like a dangurugu. Person wey no get to work. Even if I no get to work, I get plenty picture wey dey for internet wey I wan go upload. Hey! I don't know me ka mmadụ m ọrụ m. Person wey no say he never dey do to snap photo. He come book me. Come around 8 o'clock. This is after 11 and he never still come. Eh? Photographer, pick you una go. Now you book me in line. Wait, what kind nonsense be this one? Okay. Yeah, I no dey like, I no dey like, I no dey like this kind thing. Una Oh. go, iwe una go. I no dey like am. Hold up, hold up. Traffic. I be person wey dey work with the time. I dey work with hour. Hour na money. Oh, traffic. Eleke with traffic. She what? Ọwụ na anago ka traffic na-eji n'obodo m. Ma how many traffic m gafere ma bịa nga abịa bịa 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 nụnụ. Ọsọ ma traffic. That is why una no go fit go obodo oyibo because time na hour. Hour na money. Eh? I dey take hour work. Okay. I guess ebe kita. Nwa pụtago iwe una gị, oh, biko. Yeah, wait, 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 me, I can remember. I don't like to talk too much. I don't like am. Hey! Don't make me now. I don't dey talk too much. Sorry, iwe una gị. Hey, where your senior brother make him come out biko ka I say photo. Bato, ọ nọ n'ime moto. Man, yeah, as if I don't know my work. People who don dey snap photo, ọwụta ka m sewere photo. Mgbe Ojukwu mere marriage ya na Bianca, ọ m iwurele photo ochie shee. Marriage ha jiri tọ ụtọ. I dey as if I don't know my job. Okay. Chai. Brother. Ele. Okay, be like say you wan take me play. I no get time for this cartoon o. I no dey like children cartoon. Abeg go call your brother come out make I snap am picture. Get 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 ka kpatara m ụmụazị na kịtakatị. Ma ma ma. Hey! She what? Hey, British agbala German. Isi onye ahụ senior brother gị ka ọ wụ last born mma mmadụ. Hey! Ele onye ahụ senior brother gị m ga-esi foto. Nye ya bato. Ba gịnị? Bato. Bathroom. Bato. Akpọrọ gị bato gị ji ito. Hey! Akpọrọ gị bato. Gị wụrụ ba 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 bagbe nwụrụ. Jesus! Ikwede eto. Eh? Mgbe akpọrọ gị bato ihe awụ bato. She what? Anyway, I no dey snap this kind picture. If you want to insult me, tell me to my face. No be call me make I how I go take bend down. Bịa, Obiora. Obiora. What is going on here? Ka ị na-eme ya? Ọ picture ka m bịara ise ebe a ka ọ mkparị ka what is going on here? Say the picture, please. Eh? Calm down here. You no go work. Let me go and bring my small baby boy, my last child. Na the same height with am. That one don dey learn work. Children to children. You Yeah, work for children. Calm Look down. at this man insulting me Calm here. down. Eh? Photographer. Insulting me here. What is going on here? Eh? Okay. Onye agago Malaysia, gaa Dubai. Passport a na-achị sere akwụkwọ eji aga Indonesia. Chai. Yeah. Ọ gaala Malaysia, gaa gaa Indonesia. O nwekwara ike ọ gaala Asia. Ya wụrụzie nwe Russia. Nọrọ n'ala. Ọ gara Indonesia asagide ihe niile na ọsara dị ogologo ya asasa onwe ya n'ala. Asọbedi ya gaa ya ga-aba mbọ Meshia ma ọ wee Kotobrishia. Ọ passport ka ị bịara ise ebe a ka ọ mkparị ka m bịara ịnata. Ka ị na-eme? Nna m ịwụ mkparị nyere onwe gị. Ọmaka onye ya na ya na-eme ihe. Eh? Ọmara. Elele m gị anyị yiri ọkụkọ ọcha. Mme ka ị mere na anọ tekọtele ọkụkọ. Mkparị ka m bịara n'ahịa. Ka m bịara ise foto. Nwere sha. Maka Chukwu nkwe gị isi ọkpụ. If I give you knock for head, m were agwa moto, welali ote, kọ gị ote. You go down like nwa tortoise. Mụnwa. Ee, mpa mpa gị. Ilecha onye dị ote tọọ ya. Ihe na-ekwe gị gị tọọ onye aka sọ your senior brother. I am ashamed of your This tallness. is my boy. Time. Ọ my boy ka ọ wụ. Look for another person wey go snap am picture. I dey comot. Ka ebe ọ na-aga, cheji ụla. Photographer, biko, don't have time, please. We need you to snap this picture, please. Gwa ya ka ọ see m ihe a ka anyị pụọla echi na-eji. Come and snap it. We don't have time again, please. Ka uchi ka m na my I'm catching my flight tomorrow. Please, please, let's do fast. Biko, I beg No, you. no problem. We go do am. Enter motor. On the light. You mepere m mepe open enter motor. Mapee light gị. Let me do am the way I dey take do. Gaa n'otu a. Ị ga-anọ otu a. Ka ebe m ga-anọ, ka ebe m ga-anọ. Bịa bịa nọga m n'isi. Bịa bịa nọga m n'isi. Obiora, sị ekwenu m ka m You gawa. talk too much. You talk too much. I don't dey like am. You don't teach me my work. Ah! Come here. Hands up. She what? Agbagidere m n'obi. Come. Don't talk too much. Sorry, sị ekwenu m, see m. Oga, open, open, open your door. Okay, they open. No worry. Close your eyes. Close your eyes. Anya na-ekpe ekpere. Close your eyes. Nwoke m. Don't teach me my work. Jesus! Chineke kpọkwa gị ọkụ. Ị bịakwara sị m, see m foto. Imo.